He done set. I say he done set. Everybody get ready. Hello? Onye na-ekwu? Chief Therefor. Anyị ehechu. Ala mezie. O meziri ibe 1 ọfachara ụmụaka. Ihe ọma eji ama atụtụ 1 of ụmụaka ebiri. Lady method ihe ime. Ka Chineke kere mụ na gị now. He didn't do it well. Muna go shi ya aka shi gbafi ya sa gbafa gị na asa. Shi aka lekwe. Kofu ụmụaka shi ụmụaka kai moto. Shi moto mba na-efo mba gara ka mgbe ụtọ ofulem n'anya. Kagide mba na-efo bata hotel kama ta na-erawo. Tugide hotel, launch into hotel. Phone go ka mkpọgide ka mgbe ụtọ kpọgide phone call go didn't pick. Elo ti ga-esi eme onye gị na ya nwere otu ahụ. Ihe m debia ihe awụ dịsị n'ọwụ ebe ụlọ akụ ruru ma enweta m n'ọwụ na anụ na m ndị rawo adịghị emeghasị kemgbe m bịara abịa ndị rawo chiri oke ọfọ ma ha ra m ka ofe ote ka ha si onye nwụrụ m ya na-akwụ m saa ka ọkwụkwọ n'ọwụ ihe ọma dị mma ụmụaka eji ndị ebe ka anyị jiri na-erawo awụ ha aja adịghị niile onye ọbụla na-emecha ọfụma ozugbo m nara si megakwa imepega ụlọ go na-erawo ntị mba gị beda akpọmakpọ aha gowa anya ehechi ke mụkwa na aha Igbo mụkwa anya ehechukwu ka mgbe ekwana anya adịghị ehe Chineke n'ebe anyị ihe ọma na-emere anyị asị ihe ọma mere nwanne gị ọ m ga-abịa mgbe imepega ụlọ ọbịa mgbe ị nwụọ na ka m ga-abịa wara na agba aṅụrụ m karị ndị mmụọ fọrọ m ekwesịrị m ịnọ n'isi ọmị maka a ga-ewere Jizọs nye m Jizọs Kraịst ba a na-eji achawa ya ndị ụkọchukwu kpere ego na-ekpere ekpere egwu m nwere Jizọs Kraịst ihe a na-eji mpawa a na-eji akpa ihe rie chawara gị ụlọ ewere oghe ndị mmadụ abaji ụba lele anya iwe onye acharacha ihe ọchịcha ka a ga-achawala gị onye nwere aba eweta ihe gị wote ewere mkpa chawala gị ya anyị bajuo onye m ji bịawa ihe ka mgbe ụbọchị na-akpọgụ na fon kọl ma akpọbedị m na fon sị m welkọm ọ dị mma nwere gị nwoke ka ọdọ ha nye m aka ntụtụ a sị ibela na ụmụaka isi gakpere mmadụ asị ọ bịakwala na ezi nne nwaanyị ọma ele ahụ ya nwere gị nwoke kweke na-egbu nkwụ ke na-adị ihe mere n'otu okwu nwere otu anya ya asịfu ajakwala ndị niile ma kwadodara kpọta ha ọwụ gị kpọbedị m na fon sị m lekwa otu o siri dị ọnwụ ihe ọjọọ ayọlọ m biko kwa 15th ka na-eme amaka asị na Sunday ka ị ga-enye m sị mba m ji nta abịara 15th of May 2022 ka a ga-agbata ji ụlọ chawa ya ụlọ uru oge onye a na-ahụ dụga ihe na-eme n'ala ịra nwoke ya na-arahụ ya 15 chifu ịgba wee gị onye ọbụla gwa enyi gị si ya gwa enyi gị na chifu ịma bịarutere ụlọ na a ga-emepe ine grasta ngwa nwere agbaghara gbule m gụ iwe ezigbo mmadụ ndị ewe gwado o kwuru gbazụ gbọsa anyị ga-eri tọtọ ọngụwa ka obi m ozugbo o kwuru anyị ga-eri tọtọ ihe na ọchị awa m n'ọnụ ịrawo get ready I am ready get ready I am here get ready I am here ọkwụrụ nwetara ka esi eme gwa enyi gị si ya gwa enyi gị echifi ma wegara na ịrawo anyị chawa uru chawa ihe nwanne anyị nwoke anyị ehe ka o were oge